eji ma like no eji ma like obi ga akpamo ma mmụọ ebe mmadụ na-eme abrasị ebe mmadụ na-eme ọgụ ebe mmadụ na-eshifere n'anya obi ji akpamo nke ọ dị ahụ eji ma like ya yes eji ma like ya too much imekwena gị cheki kamera si imi ihe na otu ndị Igbo sheme ya wụsa agapagbule ha onwe ha ma waka nwekala ha ego leke ha ahịa ndị aga nwere ha ego karịa ibe mana ọ hụbara mmadụ na ọbara isi ịhụnanya mosili ihe ịbịara mmemme mmadụ jiri ikisi gị bịarịa then iwu kwesịrị ịmasị ahụ efere ya na akpa ndị onye need something yeah can you see now otu ụmụ afọ Igbo ji echinwe ọgụ echinwe ịhụnanya ọwụ otu o kwesịrị ịdịrị n'obodo ọwụ mmadụ bụrụ gị mmemme ka abịa gị erichi n'anya ka ala 1 naira dị ka ọ ga-enwe ọ dịghị mma ma otu so my advice ndị ọzọ kwesịrị inwe ụdị omume from ndị Igbo na-echi ịhụnanya ma mmadụ kpọọ gị mmemme because ọ dịghị ezi